nwa amadi ahụ ahọpụtara ọhụrụ maka ịnọchite anya ndị ọgbanta nkwado oyi n'ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti bụ Sir Innocent Ojike atọgo okwute ntọala maka igbu aja ngwuru n'ụlọ akwụkwọ nke Iguedo Central School dị na Awkuzu. Ya bụ ịtọ okwute ntọala bụ nke akọwara dịka nke mbụ na mbụ ụdị ihe dị etu a na-eme site n'aka onye nke aka họpụtara ọhụrụ maka ịga n'ụlọ ọgbakọ omebe iwu wee nọchite anya ndị mpaghara ahụ. Ka Damian Egwuọnwụ kọtọpụrụ gị akụkọ a. Ọ bụ nke achịkọbara n'ụlọ akwụkwọ nke dị na Iguedo Central School Awkuzu. Maazị Ojike kwuru na ihe kpatara o ji wee malite ọrụ ahụ ọ na-alụ bụ iji wee mezuo nkwa o kwere ndị Awkuzu. O kelekwara ndị kansụl oyi maka nkwenye ha na nkwado ya na ntuliaka bụ nke gara aga. Maazị Ojike gwakwaziri ha na ọ ga-anọchite anya ha ọfụma ma kwukwezie njikere ya ime ka ihe ọbụla ruru ha bụrụ nke ga-erute ha aka ma yazikwa ha ka ha kwado ya. N'okwu nke ya, eze ọdịnala nke Awkuzu bụ Igwe Charles Anakwenze kenekwere onye omeiwu ahụ maka imezu nkwa o kwere ndị Awkuzu ma kwuzie na ọrụ ahụ ọ malitere ga-agbanwe ọtụtụ ihe ma tinyekwe obi aṅụrị n'ebe ụmụ akwụkwọ ahụ nọ. N'okwu nke ya, onyeisi ọchịchị nchere oge na kansụl ahụ bụ Chief Emeka Nweke kọwara onye omeiwu ahụ dịka ọpụlụ iche ma kwuzikwe na ọ bụ onye ga-enyenwu ndị oyi ezi nnọchiteanya ma kenekwezi ya n'ọlụ nke ọ na-alụ. Na ntụnye nke ya, onye President General nke Awkuzu Town Union bụ Chief Ejike Oguegbunam kwuru na nke a bụ nke izizi onye ahọpụtara ọfụ ịmalite ọlụ ozugbo na-echeghị onye ọbụla. Onye headmistress n'ụlọ akwụkwọ Iguedo Central School bụ Oriakụ Virginia kwuru na ọ bụ maka na ụlọ akwụkwọ ahụ depụtara na okporo ụzọ bụ ihe mere ọtụtụ ihe ọjọọ dị iche iche na-eme n'ụlọ akwụkwọ ahụ bụ nke na-eme ka ụjọ na-atụ ụmụ akwụkwọ mgbe niile ma kenekwezie onye omeiwu ahụ bụ onye gbatara ha ọsọ enyemaka.